Igbo ekene m unu. Ofu nwaanyị asịbụ ka njụ ajụjụ a ka agbalife ndị mmadụ ga-agwa ya. Ọ sị m nne ya anụrụ di o ya na di batabili na fa na nne ebi ọfụma ya amụtagoli ụmụ na-atọ ka emụsịalụ nwa nke ịtọ di ekwụla ọtọ gbanwee. Ọ sị m nne ka di gbanwelu si this man bido ịkụ ya ife so kụlịa ife gbogo kụlịa ife gbede na agbara ife a ga-eme na agwago ndị be ha ya gwasịa ndị be ha still ife na-ebe nọ na-ebekwe ịghọtago kama na o nwelu one guy ya na ya na-abọ na-akwụ ịghọta ya na nwunye so fa na-abịa befa fa na-eme family friends ya bịa na-akọlọ fafa na-emeli ebele olu one day the woman wee sị ya na o nwere ife achọ igwe ya mana ọ ga-epromise ya na ya ma ngwa die ya wee sị ya kedu ife o wee sị ya na di gwalu di nke nyanwa wee sị ya na ife a ji akụli ya ife bụ na ya afọlugo out of love na ya love ya na ife a ji akụli ya ife bụ ka o wele aka ya na-apị die na ya chọrọ iji aka ya wee chụ ya maka na ya wele aka ya chụọ ya kịta ndị mmadụ asị ehe na ya chọọ nwaanyị je chọọ nwaanyị ọzọ papa ịghọtago mana ọ bụrụ na o wele aka ya na a na-asị na o ji aka agbapụbe die ya wee jee nụọ nwaanyị ọzọ. Ọ sị m ike kwụlụ ọtọ gwu ya na ya mụrụ ife a ga-eme and akwele this girl nkwa na ya ma ngwa die na ya ma ngwa anybody before ya wee gwu ya mana ọ na-afụgo ka o si wee do na ife a chọrọ ime bụ na ya chọrọ ịna village jee ebe mama the guy na papa the guy ka a jee gwafe ihe a nụrụ melụ nwa ya nwoke ji wele akụ ya ife mana ọ bụrụ na ya mee enyi na ya ga-emegide enyi nwaanyị mana ụfọdụ ndị mmadụ na-asị ọ idobele enyi nwaanyị ife ọgba na asịrị ka mma ka ọ protect marriage ka mma ịghọtago. Ọ sị bụ na the girl sị na ọ bụrụ na ya megide nnu na ya gwara ya mmadụ na ya ama mgbaghali ya maka na die ama mgbaghali nyanwa and na die ama trọstzie na o nwere ife di ada agwa ya yọta na and na achọ ka ọ dị otu afọ o si wee do na ya nwe ibuli eje kọ na village wee kpọọ nya afa bụ i break the trust and na o nwere ike ịkpatali nsogbu na marriage na ya mụrụ ife a ga-eme ya wesị ka amalife ndị mmadụ lụ. So nwanne m kedu ife ilu ọdụgụ ka ife a enyi nwaanyị gwara ya ọwụ ọtụlụ ka o keep onye just to keep the friendship regardless na ọbụrụ of friendship because o nwere ike imebili enyi nwaanyị ife ka ọ nọdụrụ enough ikipụ since na ọ ga-esave marriage nke nyanwa ama mụ na aghọta ebe m na-eje like ọ sị na ya chọrọ ịgba ma onye je eme ihe a chọrọ ime wichi ịkpọ nne na nna ya ma ndị befa wee kwuo ihe this girl gwara ya melu di eji akụli ya ife ka ma ga-esave the marriage ịghọtago na ka onye just keep ole enyi nwaanyị the promise ya mere enyi nwaanyị na ya ma ngwa anybody because na ọ ga-emebili enyi nwaanyị marriage nke na ya tọrọ atọ na ya mụrụ ife a ga-eme. So nwanne m ọ bụrụ gị kedu ife ị ga-eme will you keep the secret for your girlfriend because na ihe the girl megoli erigo nne because na ife a na-amụta n'aka the girl ma ife die na-akwado ime ọ bịa gwu ya eli na enwe ike gbachie afọ ịghọtago and na ya break this friendship na ya gbara m ya ga-enwetazikwa enyi ọzọ dịka this girl ka onye just mee ihe okwu regardless na ọ ga-to the girlfriend na ya mụrụ ife a ga-eme na ndị mmadụ na-asị anya ji eme ihe okwu to save the marriage that the marriage is worth saving than secret and the friendship. Ịjụkwa m eziokwu na irudo mma adọrọ mma ntụ mbọ mana still o nwere ife a na-ewepụ n'anụ wele eli akwa ịghọtago nna chai ife this girl gụọlụ mgbe megolie buru ibu ọ bụrụ a friend ị ga-alike ka iluzuo akwa ịghọtago ọ bụrụ a friend ịma nchọzi na ndụ gị and she cares for her a lot and ọ bụrụ na ya mee ife a na ya mụrụ m ya ga-enwetazikwa anybody ga-love ya like this girl anybody ga-care about her like this girl mana ọ bụrụ na emere ife a na di ga-etigbu ya n'aka and na marriage ama last because n'ike agwụghị enya ji receive the kwọkwọ kwa ịghọtago hai ike gwụkwalụ ike gwụrụ na ya agwago ndị befa wee sị na oge ọbụla ọ dị ready ya gwafa ka a kpọọ ndị be nke nwoke ka etinye ọnụ ịmagolo na ya takwele ma mịa
mami ya na-asị ya gịnị na a ga-akpọfa na ya ma mgba nkịtị ka egbuo onwe ya na ọ bụrụ na ọ ma nkwu na ya nwee ike iji aka jekwu ya na-asị mami anyị atraịkwana ya ịmago papi asị mami ya na ọ ma mme ihe ya chọrọ na ọnya melụ na ya ka na-egbu oge mana ya mụrọ nke ya ga-eme eme ọnya ji ekwuo ka onye ekwune ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị filo na kọment sekshọn maka na ọ ga-enyelu dozgel aka iji ma ife ọ ga-eme manyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ